Ndewo, keka ime pụtakwa nnọọ n'ụbọchị nke tata na mmiri ndụ kwa ụbọchị nke ndị Igbo kpọrọ daily refresh. Kedu ihe Chineke chọrọ ka anyị mara n'ụbọchị nke tata? Ka anyị gaa n'akwụkwọ nsọ dịka esi depụta ya na YouVersion, ndị ahụ na-eme ka ịgụpụta asụsụ Igbo na Baịbụl dịrị anyị mfe. Anyị na-ewenire ha aka ndị YouVersion Bible app. Ugbu a ka anyị gaa n'okwu Chineke. Ọ sị, Jizọs Kraịst dị otu aka ahụ ụnyaahụ na taa ma rukwa mgbe ebighị ebi. Jizọs Kraịst dị otu aka ahụ ụnyaahụ na taa ma rukwa mgbe niile ebighị ebi. Ihe ọgụgụ a si na ndị Hibru isi nke 13 amaokwu nke 8. Ndị Hibru isi nke 13 amaokwu nke 8. Gịnị ka ọ pụtara na Jizọs Kraịst dị otu aka ahụ ụnyaahụ, taa ma rukwa mgbe niile ebighị ebi? Ihe ọ pụtara bụ na Jizọs Kraịst adịghị agbanwe. Jizọs Kraịst bụ Chukwu dịka anyị si mara, dịka esi kụziri anyị dịka ndị otu Kraịst. Anyị kwenye na Chukwu ya na Chukwu Nna bụ otu ihe. Chineke adịghị agbanwe. Otu Chukwu ahụ ka ọ bụ. Ihe nke a pụtara bụ na ọ bụrụ na Chineke kwesịrị ntụkwasị obi n'oge gara aga, tata o kwesịrị ntụkwasị obi, echi ọ ka ga-ekwesịkwa ntụkwasị obi. Ọ bụrụ na Chineke anaghị na ihe ị na-eme na o nwere omume na-adịghị amasị Chineke n'oge gara aga, omume ahụ apụghị ịmasị Chineke n'oge ugbu a. Onwe ihe ịgụta n'akwụkwọ nsọ, akwụkwọ nsọ si na Chineke kpọrọ asị, mana na onwe ihe ga-eme ka Chukwu kwụsị ịkpọ ihe ahụ asị. Ọ bụrụ na o nwere ihe na-amasị Chineke n'oge gara aga, ọ bụrụ na ịgụọ n'akwụkwọ nsọ gụọ maka ndị anyị na ha na-enwekọ ofu okwukwe n'oge gara aga, ndị fere Chineke n'oge gara aga, ndị amụma ụmụ Chineke, ndị eji ime ihe na-amasị Chineke wee mara. Onwe ihe ha mere na-amasị Chineke mgbe ahụ, ịmakwa na gị na ọ ka ga na-amasịkwa Chineke ugbu a. Nke kacha nke, Chineke bụ nya bụ Chukwu kasị ike niile. Ọ bụ na ọ dị n'oge gara aga, n'oge nke Moses, n'oge nke Elijah, n'oge nke Jekọb, otu ahụ Chineke si dị ike ka ọ kasị dịkwa ike wee ruo taa. Chineke adịghị agbanwe. Ya mere m ji akpọku gị ka ịtụkwasị Chineke obi. Ọ dịghị agbanwe. Ihe anyị ji mara Chineke bụ na ọ bụ Chukwu kwesịrị ntụkwasị obi. Ihe anyị ji mara Chineke bụ na ọ bụ Chineke bụ onye ikpe nkwụmọtọ. Chukwu bụ onye ikpe nkwụmọtọ. Ihe anyị ji marakwa Chineke bụ na Chineke bụ Chineke onye mmehie na-adịghị amasị. Chineke adịghị achọ ihe ruru unyi. N'ihi nke a, o kwesịrị ka anyị mara na otu ahụ Chineke dị na mbụ ka ọ dị ugbu a. Ọtụtụ ndị mmadụ na-akpọ onwe ha ndị otu Kraịst ugbu a na-ewebata ọtụtụ ihe dị iche iche si n'ụwa, na-ewebata ihe dị iche iche. Ọ dịka a ga-asị na Chukwu agbanwego. Otu Chineke ahụ Pọl na Silas kpere, otu Chineke ahụ anyị ma bụkwa otu ahụ ka ọ dịghị agbanwe. Ya bụ ka anyị nebanye anya dịka anyị si ebi ndụ. Ụfọdụ n'ime anyị na-ewebatagasị ọtụtụ ife. Onweghị ụfọdụ ndị adịghị ekwetezi na mmadụ ga-ebi ndụ dị asọ ka o wee masị Chukwu, maka na anyị kwenyere na uwe emebigo. Maka nke a, ọ dịka a ga-asị na Chineke na onwe ya emebikwuola. Mba, na anyị nọ n'ụwa mmebi kịta, maọbụ na anyị nọ n'ọgwụgwụ oge. Emerọ ka Chineke mee gịnị? Gbanwee. Otu ihe ọ chọrọ n'aka ndị gboo, ihe ha ọ chọrọ n'aka ndị gboo ka ọ chọrọ n'aka anyị ugbu a. Ka Chineke gọzie gị dịka ị na-atụgharị uche n'okwu a. Ngwa ka anyị kpere Chineke. Ezi nwe anyị na Chineke, anyị na-ekene gị etu isi wee kụziri anyị n'ụbọchị nke taata. Chetara anyị na ịbụ Chukwu na-adịghị agbanwe. Nna, anyị na-ayọ gị ka ị nyere anyị aka ka anyị bụrụ nke a n'obi wee na-eme ihe na-amasị gị mgbe niile. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ngwa daalụ. Ka ọ dị echi. Chetakwa, ọ bụrụ na ị ka ebinyere aka na like na chanel a, binyere anyị aka tụsaa ozi a, ụmụnne anyị ndị ọzọ nwee ike bịa
ka anyị ncha na-atụgharị uche n'akwụkwọ nsọ n'Igbo. Ndewo.